Ụmụ Igbo, ekele dịrị anyị o. Unu abọọla chi. Ka anyị mara ihe wu ilu a, ilu a ndị Igbo na-ekwu: ihe akị ilu na-ada na ntị abụghị ihe ọ na-atọ n'ọnụ. Ndị Igbo sị onye a tọọrọ ilu kọwara ya, ego eji lụọ nne furu kpọrọ. Ka anyị mara ihe akị ilu na-ada na ntị abụrụ ihe ọ na-atọ n'ọnụ. Gị hụ onye na-ata akị ilu, ya na-ada ụda ọma na ntị gị, echekwala na ihe ọ na-atọ n'ọnụ. Ya gwa gị ka ọ na-atọ ya n'ọnụ, ị gaghị achọ ka ị taa ya wa akị ilu. Ndị Igbo sị ebe onye nọ, ebe ọ na-anọghị na-agụ ya, nọchi ebe ị nọ ike. Ndewo. Abụ nwanne unu nwoke, Nnamdi.